Elijah, you know. Elijah confessed that he called one virgin on phone. Severally, one virgin could not pick. Elijah never called on God to instruct one virgin to pick his call. Because reality don't hit Elijah. Elijah started looking for human being. Elijah said that he called his fellow reverend father. And they complained to him. Remember, Odumeje complained the same thing. That since then he met one virgin. That he has been calling one virgin. Since then one virgin had never picked up his call. If one virgin could not pick up these people's call, do you think that you one bingo that he will pick your call? I don't blame you. Now, when Elijah was calling one virgin refused to pick call. Elijah now called human being who is closer to one virgin, and the person called one virgin and instructed one virgin to pick Elijah's number. That is how Elijah got to one virgin on phone, not by miracle, but practical due process made for it everywhere in the world. Just like this, my brother Bernard Okpara. Now, as you are calling me and you couldn't reach me, maybe I'm not picking your call. If you get somebody like this Bernard Okpara, automatically you have gotten me as well. Because if you call me, I will pick. We know that he's one of the closest person to me. Understand? Now the reality of not picking call have been funny. Elijah has became a victim. He never called on God. Adoration in your man in adoration. Iana oya konaza, Iana oya konaza. Oh, Gidigo Sam, Gidigo Chima, Dikelo, Akuchara no more, Ike Waba, O Menoko, Imerenedo, Jesus Imerenedo, Jesus Imerenedo, Jesus Imerenedo, yo. Yeah, Jesus could not do any single virgin. Can one virgin pick a call Elijah? The day where reality will hit you. The day where reality will hit you. Oh, Shakatara Masido. You go believe, you go understand. Oh, Kapakashika. The day reality will hit you. But see a colleague from one in another in a marriage check in Jesus also to do. On one we ability to keep you. You are the one that defeated that temptation. Who think carry that ability to would they? Oh, Kabash. When you go Kabash time, you understand speaking in tongue is just for Ejike. Reality hits Odumeje now. Odumeje's house was occupied. A new house is building in his village. Without Ijele, we will not know that his house is occupied for years. That has not been reaching home. Be at Olafifia. But he's here in nature, healing your problem, telling you how enemies will not occupy your own house. Reality hit Elijah. That one virgin boy in Africa, virgin boy, who is starving his member, his followers for 120 days, 100 days, they will not eat. So that only then we live good life in Africa. But if never take light from my house, they will still take their prayer ministry. Now, Elijah, you have to inform human being who is closer to one virgin, not to God. He never prayed to God for one virgin to pick up. What I was expecting Elijah to say is that the first time he called one virgin, he could not pick. And the second time, he ran to chapel and prayed to God. And God commanded him to call one virgin. Instantly, he died the number. One virgin picked up the call. And when one virgin picked up the call, what was Elijah saying? He said that he told one virgin to delete all his pictures he put on his profiles on social media. Never na see your the chief will go, Elijah, have you quickly forgotten you are qualified? You are qualified. Internet never forget. Because one virgin came with a brown envelope as one adoration. Because Odolo una addicted to it, that you cannot eat, you cannot repent. Because that is where you earn, you make money, and have it in mind. Let me tell you, as an average Nigeria, as only Nigeria, I don't know what is only Jesu way more, going for Ganania, can work is you. Apart from some of us, but just to tell you guys the truth. Can my bike, I can work is you. I'm working about, you need to buy a just more than a Bible. How? Case our gafe survival. If we training real raw life, it's a training typical this country as a way to survive. You know which one I those who talk niggas who gafe uguna miami. Kigesi tu no madu. Tuare akagare. Pam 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 pam. Gafe uguna miami. That is the life of a black man. Black man's life doesn't have a procedure, how things work. Just like as I told you once in India. After I am done with the medical treatment I went to do in India, as I move on to their markets to buy some goods. On the process, the warehouse where I was packing my goods get filled up. Then I have to hire another warehouse. It's the owner of that shop that gave me that warehouse to pack my things at the first time. Then when I want to hire another warehouse, they then took me to a lawyer's office to write an agreement. Lawyer requested for my passport. I gave him my international passport. And lawyer started calling police. Lawyer used his phone to dial police number.
When that my customer noticed what was going on, he started speaking their language with the lawyer. I'm not hearing what they're saying. For more than how many hours? Almost 20 to 30 minutes. Before the lawyer said, oh, take it. And the guy now touched me, said, let's go down. While we came down, the guy told me, you come with medical visa, you doing business, lawyer calling police. Oh, you rejected money. And that's why I invite police to arrest me. That if I want to come to their country for business, I have to follow a visa package that the nation has packaged. That if you want to come and do business in this nation, you must use this visa package. This is a country whereby that has a procedure to survive. Country Haja be great. But as a typical Nyoji, I'm working about here negi na nna gị ma ụmụnne gị ma ọ gị gbara bọ ị ga-amụta azụ onye Afrịka onye ojii na-eto eto na Naịjirịa bụ ka esi agafe ugwu na-amị amị ihe esi tụgharịa mmadụ ka aka m ego bụ aga aka ọgwụcha. Understand? Otu esi tụgharịa mmadụ ka aka m tụgharịa mmadụ ka onye na-egbo garị igboro ya na bụrụ mmadụ kpukuru kọrọ ya rie adọghị chọọchị na-eme otu aka Naịjirịa si alụ ọrụ 100%. Onye ọbụla na-egwu onwe eziokwu otu 100%. Otu mụ na gị si akpata ego na Naịjirịa otu esi kụziela ike si abụrụ bụ ma mmadụ ka aka m wom pa imife onye aṅụzi ebe ọ gbasara gị na ọka gị nwa gafee n'ugwu na amị amị because the system is not working. The system is not working. That is why mmadụ ga-akpachara anya were ana lesi gị ana nye gị akwụkwọ ana mana ọ mana na anọ n'ugwu n'oge ọ ga-eji ego ahụ mee mgbe abịa na-echi ya ụpụrụ maka ụchọrọ ịma ma ọ last card gị ma your life service ọ natara na gị ga vam pam gafee ugwu na-amị amị nke ya chọọzi n'ebe ị nọ. Elijah Enugu fail woefully to use the power of Jesus and Holy Ghost. These people, ngwa mmadụ ndị agbụrụ n'ihe ha na-eme. Ngwa ụmụ nwaanyị dị ime ngolunu which name under my shin. Ime ya mejere ata some of unu nwụta na some of you bụ ezigbo mmadụ. And you are seeing these people as ndị ka gị bụ ezigbo mmadụ. Ndị a wolves, ndị a vampire. Ndị a bụ vampire. Ihe a lifestyle ha ji enweta ego ọnụ ụtọ. Ndị a vampire. Ndị a nwee gị. Ngwa gị mmadụ onye ụmụ nwaanyị dị ime nwụgo onu n'aka ndị ụka. Jesus asị. Ngwa gị ndị na-enwe common BP my surveyor kpọmụta n'Enugu steeti onye ọ bụ na-ebe akwa na mmiri ha nwụrụ n'ofu ya na-akụzi n'olibido gị mmiri na-enwe BP ya gori ihe na-asị ya gori ya mmiri ha jụrụ ma ntị ofu mkpọrọ ọgwụ n'ọnụ na nwanne ya nwaanyị gwara ya na ihe aka mere ọ rapụ di ya na Delta steeti gbanata na befa ebe a na-emeri ekpere nwanne nwaanyị gwa ya na ife aka mere arapụzi nwe ọgwụ nwa ya nwoke na-eme ọfụma goria wee je nwaanyị nọ ntị nwaanyị anwụ last week. The brother called me today. That and just once airport. Nada Enugu airport. Can pick a call. My surveyor. Ebuka one haircut. You know what I'm saying over here naturally. Nobody's pushing you, Oga. The only thing that pushes everybody here is bad governance, bad road, lack of electricity, lack of job opportunities. Kidnappers that is everywhere because of insecurity. Which they can kidnap anybody. My virgin we no notice again say in Alien Bombo. Nyajaba. Who's nobody at home? Since so you will Finland, you know go to Japan hotel. Since so you will Europe, you know go to Japan hotel in Europe. Because nobody will live Nobody will live for good of everybody. Understand? They are wolves. They get actually. Ngwagi jimuna nda gaguru turu ndi boya. Then ngwagi nda meguru ndo ya. Ngwagi nda jigura haji. Ngwagi Jesus papa Jesus pagona. Ngwagi halo Jesus pagona nibo. Ngwagi life Jesus bugona nibo. Na Jesus na boya. No na eme nka. Ngwagi na onye anwuru nwike na ben na gị na abụ Jesus no jim. We won't believe me. Kita na can see one virgin Elijah no go na pesala okay see one virgin. Na ba. Na so wabia kwanu ronia. Na one virgin na moto gị na on speed. Ne ba break up na four corner. Fit on na four corner. No you go accident. Oga otu isagwa ye na-ese gị na nwa virgin kpọtara ya ofonye ngwuri kpere garage were ya preach ya gị ikpokpuru mafa sị no ihe aka Mathias na ihe adị say na ihe aka Mathias na-ekwu ni na-echekwa ya Mathias na-ekwu bụrụ eziokwu. They know that I'm saying the truth, but they are vampires. They eat through the suffering of their people, and I say no, I cannot join them anymore. I delete myself out of them from that criminal activities. What problem there? How can I be lying to my people? God and Megan, God and Solomon. It's not God nyere m ike m ji asụ akwa nyezi ndị bandit ike ji kidnap chimbom girls nye ndị ike ji mere anyị n'ahịa here with nature energy formed you and you are the energy to form something that will make this life better. Pennywise panfilish ahịa na-agwa gị asị gị America nyere gị charity $3 million na-akwa America ga-enye gị free. Ma how many people ha na-enweta from transaction of business anyị na-eme with dollar na Nigeria through our oil, through our gold, through our silver, through importation and exchange of dollars. They buy JJ.
In ego, and then money every day. From here to different countries, $80. Do you know how many percentage America making from one barrel of oil in Africa? After making billions of dollars from you, look at how big they are. They feed everybody. They pay every citizen every month. During COVID-19, they gave every adult $1,200. Children $500. But have it in your mind that one state in America is bigger than Nigeria as a nation. They have 50 states, but one state in America is bigger than Nigeria as a country. And America pays every living human being there. And they say that those money comes from dust. They make it from conquering other nations. America conquered you as a country today. You bow to their instruction, you sell your oil with dollars. They conquered you. You know, Spanish, you have money, maybe a baby, maybe a man with a go on yours. And a man with a go on yours, and I don't fear. Mary, reality here, it's again, you obey. You drive your your country. You been wash, I can hear the free. Get Narangas, Nanamara. Only I have on when they get Mogi. Mamma Giabo, the highest prophet in Antoge, Kedich in Negapolota. Broken 9 moons. Niagara. Drugu clean and sick, but you can also. You could chop tackle, but you get primary. You could chop primary, but second, 1 year after they go to university. That you want to go prophet. But your daddy, shame on you. Negi chom by your bugana for one snipe poor. If flush, it doesn't take more than anything. But take it in. She protected you in her womb. Now, Jesus was not Virgin Mary and Nazikene. Your mother was in. Some of you were the only general no today. When if Jesus see the male again, one, Kali Negi, check what bargain for 9 months. Your mother went to give for that 9 months. But when they get miracle, Chobabogan and miracle. But she didn't do that. Now that we all have grown up, is it of us to use that motherly love, come together and know what we can do for our country, for the betterment of our unborn children? No, we say no, we can't do that. That Jesus is there to do it for us. And that is why we are backward today. Now, Elijah, no go. Let me say life and I'm a virgin. Elijah, why not take up the California than Angola? It may be a garage. Both the Kenny Otis, both the Mavage. Share the video. They will not come here to hear the truth. Maybe I have fun at the man and open heaven. Can you go there? Anyone by aeroplane from Abuja to what I think go for 5 minutes. When your children go open heaven, plane a 1 year name, Pia, Danny Nugo. Give one open heaven. Open heaven, can't offer me. Amara, Kabamara, Amaka, and as it was in Isigi, I drink Nama, Igwego, Amamugi, Amaka, a Jaffa Georgia, Bedibia, Amaka, what point we're going to I take a bottle, Amaka on a bottle, at the count of 3, Amaka in a bottle pot, in a bottle pot, 1, 2, 3, power. Woo! Hold on by Jeba, Mamma. Hold on by Imapana. One takari 18 years, Gago military training in Israel. Gage the one Yamaga by Jay in touch. 18 years in Israel. Make military training. Mika Jaba, Mamma. Mika here in African Ebuka, Mamma. Ebo one arrow bomb. 18 years in Israel, Jidonia Maga, or caught him to two. Obey a cricket. A wedding wall, Bay a beauty. Ye tila in Buyagan and Virgin Age. I am no gun. Go sign on your police, see what lawyer. Go sign on your police, see what lawyer. Go sign on your police, see what lawyer. You know, they put over how many people now watch a man who don't know say cream. They put a bicycle by Amaka. Every one he born almost more than 50. When they come one, you go back off 50, I went to Amaka dear. I didn't went trauma. Informer, if you want. Or the possible, Chiwendo. Or the possible, they got on a classmate, they got to 150. In one of Choma Mocha Amaka no dear. I said, what possible? He put about over 200 lady Igbo girls, Nancy. Kweba Maka, Newi, Amakoya Newi, Amakoya Newi, Amakoya Suzo, Kweba Amakoya Rumba, Amaka, Onyanyocha, Kedamakoyi Demili. Kedonyo, wherever Amaka, Netiana, Nebuana, Karoka Hanagari. Reality hit go church now. Feni Digego. Habataya, the market and I'm giving video. Go soon. Habata. Honey, Catholic Church or Anglican and make a rule. Feni Digego and Cholo Mato, the one I had. For anything but an apple. Check them. Negan to come for you. Neha. For her. Fundin and I fundin. I'm going to add them. Hana Biasicata. Hana got a caro. Honey, just house to house. Are you go?
Fapos Jesus ko onye ala faka. Ifuri ya Fapos Jesus ko onye fe ego. Maka gị na were na Jesus na be help go reality hit beg. Reality hit go ha na. Fe need ego. Fa uche na ya dem. Ifuri ya. Ifuri ya. Ifrufa. Fapos Jesus ko onye fe ego. Fa chola ya bata ni me ya. Church cannot go to government house like this to protest for your good. Fada Ejike Mbaka. In affair. If you are preach, then head you are the more. And the church, nobody open the gate for them. They just have the right to back on your gate. Now, cause nuisance. Come and Ejike Mbaka to a member to Rome. When we chain on a flat one dinner high, if you chain in here, we can't go down. Can you go and go on chain if you chain? Then not one dinner if you chain in here. Enough to chain. Yeah, I had a programming, a program go. If you chain, not the aqua. Chain and Dr. Chain, and I feel I have one dinner. And I fear. Enough here. Then I put the chain. Nanya. Fana you go practical. Jesus said Ezeaku. Holy Ghost said, where's the quotation of Bible na ego na? Maka reality hit go hand ego. Yata go. No bale bataya dem mad na cause nuisance. Eforia? Una for. You see them? Efonya nego ego. Ngo bale nego ego. Enye ego. Eforia dai. Ndoka ndi wayo. Oyo tage go practice e chosi ge na chapel bebe. Ngole go mnye, I want to give them money. Ngole go mnye ndai yo. Ndi na siasa. Nafia. Nda baba wa won kan. Una nafia na preach ko na eme na. For this melody and the avenue. Kana ja wi go kenye church. Ụmụ ha ụfọdụ ụmụ ha bụ ọnụ. Enwere onye di ya nwere fọdụ kini ga-eso ha ya ya. Enwere onye di ha kwa fọdụ kini obodo aso ha bịa dis karo. Enwere onye di ha nwere ezigbo ego so bịa karo la. Ọ kwa ụmụ ogbe. Efere? Nene mama maka. Nene mama Chineke, mama Ifa. Nene. Inye go go aze Chineke oye melo nya. The same Chineke na nwere ego. Even programming. For religious programming. Fanali. Fe wele man nwoke. Nwanne. If I get like Enugu na wa veje na acho nwere hozo. Collect money. I don't want na agba reality carry ego gi hit gi. Imana me na akora de ho. Now church need ego. They have to barge into our house without even taking excuse or knocking on the gate. Fabia, e wele go nyefa. Kafa wele go je bozie mpa. Na agwa sige mo ye God ga emelo gi nwa. Onwere ihe isusu che no work 1 + 1 = 2. One when do process. If you need the Bible, I walk a mejuju or isusu cha 1 + 1 = 2. O mambra 3. O mambra 3. Mana programming of imported religion. Ke me gina akpọ. Ne nwanyi kwesi no gata nye di anni ne to me anya ọ na-agari ndị ime obi ashi abi program ko je ọrụ Chineke ọrụ mana o mecha account were ejenye ndoka were adozie church to na our mothers to beggar o since Christianity dị na Igbo ka ndị Igbo bido nwe ndị ahịa. So what am I saying? Onye mana asọsọ ni we mana asọsọ na ọkpa gị si nchi emele gị so with them o say reality ga hit gị bo si ga enwe nsogbu kala gị ka ga mana ekpere dị very useless. The man the most useless thing on this earth is prayer. The most useless thing on this prayer is believing in God and Jesus. Every person need to depend on to survive is a fellow human being. Fellow human being will beautify you. Make your passports respected in every embassy in the world. Since it depends in Canada, just seek asylum in Canada. Just one in Canada, but one book in make the Bruce citizen of Canada one. And whenever you have a passport, you're not eligible. I'm asking you. So I'm a virgin. Reality is like you know I'm a virgin. I've been about on social media. Don't worry, we're going to give you our total. How about you shop on my virgin? How about you shop about your regional business? Now they go free, you go microphone. 1 year 0 in America. My virgin Tiwara, you go governor. Olenje Michael. Olenje Hula. Now my virgin Jonaman pick call Elijah, you go like you know what one mad. But one mad. Manona side with Jesus. Jesus is when ya generate your power.
Ebi na adoration. If follow due process, onye eze arụnsị obodo m sagbu ije je gbata fuel na jen set up amp. We amp on follow due process onye ọcha nyere gị na microphone on and off. Ọ bụrụ pịọ on ọma nkwu okwu. Then government apịọrọ ụmụnne m on inwetọrọ ma ha gụcha akwụkwọ. Apịọrọ ụmụnne m on ịkwụsị nwa ike maka na ụzọ adịrọ mma. Apịọrọ ụmụ nwaanyị dị ime on inweta free Atlanta free medical delivery. Apịọrọ our citizens on inweta steady light. Ịdị mma. Government failed to press it that on. Then we follow the due process pịa on microphone kọọ ya ka wee kwuo okwu. Iwe gwazi m ihe God ga-emere m through without following due process. It wasn't a God ga-emere m. God ga-emere m nka, God ga-emere m nka, God ga-emere God o mere onye Egypt, o mere onye Africa, o mere onye Nigeria, o mere onye Morocco. Same God na-emere ndị Boko Haram, o mere onye nọ n'Ekwulọbịa. The same God mere onye bandit, but the same God na-emere onye Ekwulọbịa something. Ifere dị mụ. Unu na-agba gara ka ndị ara n'Africa. Unu na-abụ nwere issue, na-ekpesi ngwa, unu ekpesigo line na-akpọchiri gate ebe na-eme business. Ebe na-eme rifle aka atọ a na-agba gambling ihe God ga-eme onye ọ ga-agọzi na onye ọma ngozi anyị afụgo ngwa gosi na anya onye kpụrụ isi n'ụgwọrọ ya bupụte na onye ahụ kpọnite na onye ahụ donite na ihe n'otu ụnụ akpọsị afa ụnụ kpọ onye na-akpọ onye a na gosi na ihe ụnụ na-ekwu bụ eziokwu na that case ngwa kpọta na onye dara ngwụlọ Ezeaku na challenge kpọta na onye kpụrụ isi fụrụ ụzọ okwero gị si m kụwa aka mgbe nwa ọgbọ m na-arụ screen iPhone Ezeaku na-akụ aka na direction ayo mekwala ya ọzọ ayo Nwachukwu kedu ihe na-akpa gị eburu nke gawa na amaokwu nke akwụkwọ ọpụpụ amaokwu nke dị na anọ wee ruo na nke ise Jesu wee sị ọ gị na-arahụ ụra ka m na-echere gị ka m na-ekwu okwu na-asị ebe ọ bụ na ha tiela afa gị atie ya na bọtụlụ Jesu wee na-ekwu wee na-asị na amaokwu nke iri na anọ wee bụrụ gawa na nke ise na akwụkwọ Habakuk okwu osisi na ọ ga-adọrọ gị jebe n'osimiri nke nsọpụta ebe ị ga-aṅụ mmiri nke ndụ wee zuru ike Nwachukwu si na aga m aṅụrụ mmiri ndụ Nwachukwu ị ga-aṅụrụ mmiri ndụ aga m aṅụrụ kwa onye ugboro asaa aga m aṅụrụ mmiri ndụ aga m aṅụrụ mmiri ndụ ntie ya ka onye ara mgbe aka nke m karịcha nke ndị ọzọ ka m karịa ndị ọzọ mental slave asị gị tisie ike ka nke gị ka dịla ụda gọvanọ na-eri ebe anyị na-eri our resources which one senators buru ego anyị na-eri House of Rep na-eri ego anyị local government chairmans buru ego anyị na-ana House of Assemblies buru ego anyị na-eke isebe asị m kpuo na mma nwụrụ mmiri ngozi 7 times ebe onye UK ma na ọ dị side anọmarụ ụzọ rụta na-enwere ego na gọọmenti ya akwụ ya chi ọnwụrụ isi m kene ịnwụ mmiri ngozi 7 times ma nwụrụ mmiri ngozi na onye na-anwụrụ mmiri ngozi na-anwụ mmiri ngozi ka m generator na-asụ ebe niile ebe a na gbegbegbegbegbegbe everywhere ịgbanyụ nke market n'ụwa nke ndị ọzọ ndị agbanyụ nke n'ụwa nke ndị ọzọ ebe ndị agbanyụ nke n'ụwa ịmụgide anya ọkọwa na ị ga-anụgide n'ụwa nke na-agụ ebe n'ụwa ebuga eje na-akwa Habakuk na 21st century n'enye gị na Habakuk kuku oge zokwu kara isi iri ihe ha na-eri gị ka mugu gwa m onye ahụ nwere ọrụ si bịara ụnụ ụka ekpere ụnụ agwọrọ ya ka na-abịa chọọchị gwa m onye ihe ma barụ n'ahịa bịawara chọọchị ụnụ ewere ekpere gwọọ ya gịnị ya ka na-eju ka mara ụta kpoo ofe onye afọ bịa were 10 million onye a nwere tumọ onye akpụrụ isi onye adara ngwụrọ onye anyị ma nwere HIV not positive gịnị ya bidoro jebe ekpere jekete ekpere tumọ ahụ disappear HIV ya hapụ ha gaba iche isi okpuru ọfọgọ ụzọ ogburu ọdara ugbo gwa m ofe onye mma gịnị ya bidoro jegwe ụka ụnụ agwọ ya ụdọ ya aka na-abịa taa mana na-agwọ ya every Sunday na church every ekpere ọbụla and na-abụ ya first time have I met you before? Do you know me? Ndị a na-ejezikwa those altar girls ọpụtara ha nwere nsogbu adịghịzi ndị ahụ ozi God adịghịzi those boys na-akụ egwu agwa ihe na-akụrụ Elijah Enugu egwu ma nwee virgin ndị a na-akụ egwu na ọ na-egba onwere ha ncha nwezu 20 million account nyere Uchukwu na ọdịnala that poverty na anyụ ha anya na-akụchi egwu eke 5,000 7,000 si na ihe na-akụ ndị instrumental ihe ndị na-agụ egwu na back ha up ka Jizọs yes gọzi gị ọ ga-agọzi gị akụnụba niile ọ ga-enye gị akụnụba ọ ga-enye gị isi ga-aza ị na-eme imagination ka Jesu esinye gị akụnụba ka ịlụ ụfọdụ gị gba ezigbo moto because ihe bụkwa na akụrụba onye ojii na-ekpe ekpere ka o patronize onye ọcha ọ bụkwa na ọkọ nata onye ọcha ego no the black man only want to suffer make money and use the money to patronize white people of fear as blessing mgbe were over 20 million nye onye ọcha nata ya hilux of gị as blessing kozi aka n'ime hilux oje tinye asarin Jizọs emegoro onye ojii mere akụ otieze oke echi bịa saa m papa bịa saa m mmụọ na-eri mmụọ achịcha na-agba mme hụma mara m ọnụma ọnụ dị m Jizọs na anụ gị na di gị mbọsị reality karị gị na di gị ya ekwude gị
Osono ga mota nwa hole in the hand like abashita. E ga mani gwa just akake. Na ofu keyboard eji pegwa ka eji pegwu flavor na asi ashawo pompotum borokoto isha borokotum. The same keyboard e tune na akpọ na dasi ping ana gologo. Hormone of iberiberis ma boko tegin enu mgba si go tempo nenu be jesu apia keyboard akpa keyboard na akponite the hormone of iberiberis of brainwash of forgetting manipulation or bia o to ka to ya wo yin si e wa no trimpu nenu obe wa no ko no ila basa na tanio ejide mgbe ọ na-abụ mgbe mgbacha bụ ya ọfụrụ maka isi were gị ka Jizọs ka ejide budo ụzọ mgbe mgbacha bụ ya ọfụrụ ga nye 15,000 wee bụrụ ọga nchi ya ma eje ga amị ka m esi were obi m sị m kpochiri nnata mgbe ntị egwu a ntinye mkpụdịrị na-ebe akwa gụ na-agụ my family na-ebe akwa akwakwara n'obe ilaila basalatalio Jizọs ilaila basalatane ọ na-agụ nwere onwe m niile tụkwasị n'ebe Jizọs mazi ọzọ mma mgbe onye na-esiri ilaila basalatalio akwa dị na nna ebe bụ ka Jizọs nye m ego nwere ihe ọzọ ụmụ nwoke kọrọ m enweghị ọzọ enweghị mma nwoke enweghị ọgbọ m na-ebi ya na UK maka na mma nwoke dị ha n'aka ọrụ dị na ebe na-azọ ya ka na-asị ndị na-agba bọị ya na-eme ekpere line na asụmụ bọị pụta ka gozie ya nwere onye London na-agba bọị ajọ m gị ebe a na-eme ekpere na line anyị n'ime ahịa asụmụ bọị pụta ka agọzie unu ụmụ bọị pụta ka agọzie unu anyị apụta kponichi aka enu eriokwa anyị mugu enweghị setụrụ oge jisi na-ekpere anyị ekpere gị mere ji setụrụ gị asụmụ bọị pụta ka agọzie efe njụ ọgụ nwere France na-eje bọị ebe na God of France ka eji gozi m onwere onye Israel uche ngoro bọị eri ụwa since bụ Israel ọ dị possible ọrụ gị na-eje fichelu fa toilet asa ebe ha na-anyụ nsị na Israel onye gị 10 naira bịa fiche eje ebe ya ọ bụrụ nnukwu ego Jizọs anọ n'ọrụ enwere ọgbọm na France na Germany na-eje bọị enwere nwa bọị ọgbọm na Spain enwere onye dị 11 years jewe gba bọị na Spain enwere onye Spain a ga-eji 15,000 Spanish money nye taa ma ịma nye nya nwakwa ụgwọ ụlọ riwe ndị jọsi dugi ụlọ enwere osi anyị were ihe adụ oyi ụlọ ma ndị nya nwa bụ ihe niile ya zụ onwe ya ya kwa ụgwọ ụlọ ya mewe everything no help of government ụgwọ mmiri ụgwọ ọkụ ihe niile onye a mee ya gwa mụtara gbaa ya ha na-agba onye ahụ mana enyere eze akụ 100 naira ọga m ji eweta na UBA 15,000 si m na were duo m ọnụ mbugodo n'ọkọ 12 nje ebe nyere aka m na beans mgbe 40 naira ka a na-ere aka m 20 beans 20 nri beans asị m ya na mgbe ọga m dụrụ m ụlọ ihe na-eri n'igbo 2 times in a day ebe mbi mgbe a na-akụzụ nke Ndidi Amaka house mụ na late Ifeanyị nwanne nwoke onye Abibi nri beans 20 ebe 12 n'abalị nwa ọ gara nje mata ya na-ere pentagari then was 17 naira nwere 35 naira mata half pentagari dowe na ya dị chena ọgada na-egbo egbo gada na anwụ anwụ mata sugar 15 naira ma jụrụ m ya waterproof nri beans 20 naira na ebe 12 efi nje gbadịba n'ime ahịa ụma ma jọọ gbaba mbọ mbata n'abalị mgbe ụlọ nwa m gara tinye ya sugar nwụọ na kpụla 2 times ka na-eri niile ofu ụdị ndị almost every day mgba mfụ ndị na-eri plantain na beans agwara agwọ mgba 100 naira na asị na ahịa 100 naira mmadụ were ya eri once na onye amarakwa ihe mfụ onye na-eri beans and plantain agwara agwa na-ere 100 naira mgbe ahụ na asị chai kịdịgo onye asị na-eri ndị 100 naira once ụfọdụ n'ime ụlọ tara afọ karịa mma ọ bụrụgo culture anyị ezi ejizi enye testimony si gị na Jesi bụ nye ihe na-echeta mgbe na-aṅụ garị na-echeta mgbe na iso beans Jesi wee cheta ya Jesi wee o chetara onwe ya na ọbọchị ya chetagodo n'onwe ya onye akụgburu ka onye ori si na ya ga-abịakwa ka onye ori na-echeta onwe ya o chefuru onwe ya akụgbuo ya kedu ụzọ Jizọs bụ ezigbo ụzọ bara uru atụrụ ime ya nwunye mmadụ ka di ya jere ọrụ kapịnta na-anata njem Michael Tobin enwere njel nwaanyị abịaghịzi ya nọ nke nwoke ịma na onye ọcha agụ ya ma ọ na njem Michael bụ bịara ụta na nwoke bịara pịa nwaanyị ọkụ nwaanyị dị ime na akọstọrị onye ọcha gụji ya ma na ya brain wash ọchị why not God isi njel nke nwaanyị ka ọ bịa gwa Mary na ọ ya amụ nwa nwanne gị nwoke jee ọrụ lapụ nwunye ya jee ịkụ kapịnta bifọ na-abata Michael ewerego mgba dike lụzi ọrụ na-arụ onwe n'ebe a na-akọ mmiri mmiri na Michael is coming holi Michael is there ọkwa amụma kuru mmiri do reti do holi
mmiri ahụ no ji nnu agozila anyị na adoration unu ekpere na morning mass kedu uru ọ bara nnu na mmanụ ka ya eje chụ ndị Israel nnu na mmanụ ma igota mmiri wonye ya nnu emere m na ọkụwa si alụ kedu uru ọ bara na ndụ ndị Igbo ime anyị ka abụ mụrụ ka anyị dibere Igbo onye Igbo ha echi nwanne ya final onye tụkwasịrị obi bụ Jesus but white people depend on themselves to survive onye ọcha depend on human being from A to Z including onye Africa dị obodo Igbo chọọ ya okwu kịta ọkpọ human being ozugbo ọ daghị emergency number enwere onye ka ndị be anyị akpọrọ polisi n'obodo Igbo ma ndị be anyị na-enwe ọkụ na-eche ego ịgụ history of ndị diary emergency number taa bụ ndị ojii mostly ọ bụ na ndị ojii nọ dị 50 dị na UK echepụta ndị ọcha 50 taa na UK ime mmadụ 50 ya na ndị ya aka daghị nọmba emergency taa bụ ndị ojii I'm telling you the gospel truth onye ojii sometimes ọ na-enwe ntịtị kiri na-egburi kpokpokpo gbaa na-eme anya eburu ewu Jizọs mere onye ogbu ịmakwa na ekwesị iji tara na ebutewe ndị ogbu na-ebute ndị nwụrụ na mkpụrụ na nneti anyị tie 10 million 10 to 20 million to 50 million na to 100 million kpọta ofu onye ogbe na be nna gị nwere village enweghị village kpọta ofu onye ogbe na village gị nwanne nwaanyị Amaka Mbasi ụmụ ojii bịa nete mgbasa ụmụ ojii kọ n'obi bịa n'ọfịs mụ na ya nọrọ karịcha aka nwanne ya kpọta ofu onye na ụmụ ojii kpọta ofu onye na n'obi kpọta ofu onye very simple ihe na jesizi ekpere n'aka sị nwanna nnọọ enweghị ụwa dị free like this America will come to tap in that energy neche ya ka ha kpọrọ suit kpọrọ mic na any picture ha yene nwa young boy kpọrọ mic ọ hịa picture ha na teacher na Facebook kpọrọ mic n'ọnụ ya prophet Sam prophetess Ebele prophet enwe one of them na-eme ekpere na a na-akpọ prophetess ọ bụ ihe gbasara rarara akwamiko